biko n'udo asembike bụrụ nwoke bụrụ nwaanyị wekete nsọ ka ya karịa. Enwere ọya ndị mmadụ na ha aya bụ before na-ayazi anyị keta, especially Nigeria na ndị Igbo anyị. Mgbe gboo enwere ọya a na-akpọ ya ndị big men. Ọ bụrụ na ka ha si ebi, ka ha si eme ha ma enya bụ ọya ji abịala ha. Mana nkịta dị ọya a na-azi aha onye okwu, ọ na-ahazi onye nta. Kedu ihe anyị na-ekwu maka ya? Kansa. Ọya kansa kịta na-eli ma onye okwu na-eli onye nta. Ọya kansa ọ na-egbu ihe ọ na-egbu kịta mana apụtasị gị na kansa enwere ọgwụgwụ ya dị n'ọzịdatị na ndị manufacture ya achọrọ ka ọgwụgwụ ya dị ka wee were ya wee mee ihe ndị emere ndị mmadụ with ease na nke ọzọ ọya mmenwu. Ọya mee ha ji wee na-eme na ha dị ọgwụgwụ ya. Mana nwanne anyị nwoke asị ka ọ bịa ka ọ kọọla anyị some of the things anyị na-eme, habit anyị na-display, habit anyị na-enwe, ihe anyị na-eli, ihe anyị na-eme, all general well-being mmadụ, all our general well-being mmadụ, ihe anyị na-eme, ihe anyị na-eli, some of the things anyị na-eme, I feel not the common that na emego investigation wefu na some of these things bụ ihe anyị na-eme na cause some of those things. Like somebody like me, it go very very good record of ihe nneeli. Ema nnọkọta fo noodles na bem. Ema nnọkọta fo nne kanu noodles ema mfia na bem. Ema mfo nne kanu ụmụ ihe a na-agba na mkpọ. Ntasị ga akwụ nke agbalị na mkpọ. Nke agbalị na mkpọ. Nke agbalị na mkpọ. Ema mfia na bem. Yotago ema nnọkọta kịta welo rọba dị aṅa wee wụọ mụọ ihe. Ema mfia na bem. Yotago ema nnọkọta now jeje like on with on toothpaste, when have some things not contain na toothpaste, ema mfia na bem, because I've taken my time to go see them. And as a man ebokwa na about as nwoke self, there are some things ikwesị dị n'eli, there are some things ikwesị dị n'eli. Any na abụrụ mgbe ọ bụ na nya ịgbakpuo moto gururum akwụsị gị na ọcha na n'ime ahịa ịzụchakwa ha n'ahịa elitu ịbakwa moto isikwana sometimes wele ke n'ụkwụ je go do 2 times a day iwele ụkwụ gaghali ebe dotu. Somebody like me na-eji ụkwụ ịmago pụọ bus stop na chiyata ịmago those things a na-ene ga feel that na onye ọ dịkwa ka ọkọ ya na-akpa ha kwube na ọkọ na gị na-akpa, mana ọgụwa bụ mmadụ kwesịrị ịma ka ha ga-esi respond to something. And as a man, never you on this earth ka ihe ọbụla nọ n'ụwa chụ ego ụla kwesịrị na alara ụla mmata ihe ọbụla mekwanụ lahụgide ụla na onye dị ndụ gbafes nezere ihe nwanne anyị nwoke kwu maka those habit anyị na-eme na cause cancer, especially na ndụ anyị n'ụbọchị nke taa. Nene this video. O nwere onye dibịa oyibo nene na-efele mba ụwa ebe ọ na-ekwu maka ihe na-egbugasị ụmụ ikorobịa ma ụmụ agbọghọbịa ma ụmụ obere ụmụazị nke ntọhụrụ nchekịrị nke ndị erighị eri na oge ikpeazụ a. Unu notice ya na ọ na-abụ ikorobịa nọkọta asị na kansa emebie pịam ị na-eme otiberu ifuru ihe na-eme n'efele mba ụwa asị na agbọghọbịa na nke emebie kpam obere nwa ụmụazị 6 months ụmụazị 2 years 3 years asị na ọkwa ihe erite n'ọnụ nke ukwu eziokwu dọkịta kọwachara ya. O nwere ike ihe o kwuru might not be 100% correct, mana ọ dịbe oyibo ka ọ ekwesịghị ka m kweta n'ihe o kwuru nsị ka m gwa na ọ dị ihe isii dọkịta kwụ geenụ ntị. Ọ sị na nke izizi bụ ndị na microwave nri, ndị ọgaranya na microwave nri maka ogbenye anaghị microwave. Ekene m unu. A sị na ogbenye adịghị microwave. Yes, ọ ndị ọgaranya na microwave. Ịchọghị microwave na-eyuzikwa iron ya efere igwe ọ ya akakwa mma iron ta iron microwave onwere ihe ọ ya emeghe, mana yuzo plastic wee microwave a sị na enwe high tendency na onwe ọnwụ na radiation si na microwave na-apụta na heat na onwere ohite with plastic a nni chọrọ iri dị na ya na onwere ihe ọ ga-eproduce and na that na cause kwa cancer nke ukwu eziokwu. Nke izizi ka m gwara unu. Nke abụọ wee bụrụ akịrịkọ rice rere ọkụ, jollof rice lele ọkụ ma beans lele ọkụ. A sị na ị na-akọrọ ojichi ojii na-akọrọ ya na-eri ọ na-atọ gị. Erikwa m mgbe m pere mpe mana eriwaga akwa m hoo ha na ị na-eri ọmarịghị ahụ. Enwere tendency na
ọ dị carcinogenic ọkwa nsụtara ya carcinogenic yes maazị tofu na ọ dị carcinogenic so gụzie minin nọ ya na-cause kansa. So biko wenata aka ka isi eri nri ndakwa ma nke lele ọkụ na-eji mee wenata aka. Nke ọzọkwa asị m kwuo bụ ị na-agbakọ perfume biko wenata aka na perfume especially nke asị contain aluminium na deodorant ihe ọya wee gbaa ị na-ekpo ongo ma onye o dependere asụsụ nke ị na-awa gbachi ị na-ekpo ụga ndụ ndụ asị gị wenata aka ma ọ bụrụ na ọ contain aluminium na ọ na-egbukwa mmadụ ọkwa dọkịta kwuo gwọkwa gị ihe n'owe ọtụ mpụmpụgwu mana mma ezighị ozi a ka ịnụ ya tụsara m ozi a share this message ịnụ ihe a share anya ọ bụrụ na isi adị ya ọ ga-enyekwa nsogbu mana isi the message o save your lives people will learn. So nke ịtọ ka m kwuo nke anọ wee bụzie nke onye ọbụla na-eme very few ndị adị eme ị na-enene fonu na browse fonu na browse fonu n'abalị ụra tụba gị ịtụsa fonu n'obu gị ụfọdụ na-atụsa n'obu larụgide ụra chiefu otete na ụzọ ụtọ fụ na fonu dị ya na mkpụrụ obu ma ọ na-afọ ya ma ọ na-ampit ma ọ na idobere ya mmadụ ya afọ a sị na fonu na-eproduce radiation na radiation ahụ na ọkụ ya na cause cancer and ya eji akọs na a sị na cancer cells yes na ha na-repair during sleep. ọkwa na-aghọta ihe na-ekwu cancer cells na ọ na-alahụ na ọ na-repair. So mana radiation disrupt may alter the repair of those those body cells, not cancer cells. Please, if I say cancer cells, some mistake. Body cells no repair during sleep. Full radiation disrupt or alter the repair. Okay, I know cancer. Nka no. Nkise we brozia makandem now ịba na moto anwụ chacha na moto mmiri dị na plastic bottle emechakwa iwere mmiri adị na plastic bottle ṅụọ asịkwa na ọ na-egbukwa mmadụ nke ntụrụ nchekịrị na ọ na-akọskwa cancer ma both skin cancer any sort of cancer. Nke isii maka asị n'unu nọ 6 nke isii wee bụrụ kwụsị oke glucose oke sugar, don't take too much sugar. Asị na cancer cells na-edu much na sugar ha na like sugar all sugar ka ha na-eri wee na-grow. So reduce sugar ka ị attract cancer. Ọ ihe asị m kwuo ihe dọkịta kwu ka m na-ekwu. Ekenekwa m n'ọzọ biko ndị na-eri ịgba ntụcha nke ahụ eke na waterproof gbakee na-eri obere ọsọ anaghị m akụrụ ndị na-eri ọrụ kama nọ for health. Ndụbụisi yes health is wealth. Ntụcha nke a ekere na akwụkwọ jiroko ma akwụkwọ plantain ya unele ọ ya akakwa mma. Ụmụazị na-eri nọdụ ya ka nụdụ nne ya na-adị ka ọkwa amụ ọbọgwụ nne ya na-eri a na-akpọ nudụ asịkwa na erikarịa na ọ na-egbukarịkwa senatawa aka. Ụmụ ikorobịa anyị na-eje dorime Friday Saturday Sunday ịnọ na klọb na-achanye anya elu na-achịnye aka enu dorime ogo dorime asịkwa na ọ na-egbukwa dorime ahụ ị na-eme ọ ya ebutekwa agha ọya kansa na ọ ya ebutekwa ma nke imeju ọ ya ebutekwa akụrụ na imeju bụ liver and kidney. Ihe dọkịta si kwuo wee sị na mma ekwu ya agụghị n'owe ọsọ mpụmpụ biko tụsa ozi a ka o ruo na WhatsApp platform obodo unu tụsa ozi a ka o ruo everywhere ka ndị mmadụ mụrụ ihe. O nwere ike dọkịta might be wrong na ụfọdụ ọkọwacha mana ọ ka mma na ịgba arụ ibi ndụ ụfọdụ onye na iri ife ụfọdụ n'ọnụgụ ka ndụ ịnọzigara nwunye na ụmụ gị nọzigarụ di gị na ụmụ gị nọzigara famili gị ọ dịkwa nnukwu mkpa. Ekene m na agụghị n'owe ọsọ mpụmpụ the son of headmaster ya gazie.